Youth! I'm mobile press one was and one. You couldn't want it. I'm a Moya coming out on them. I'm a Moya coming out on them. Olona me gwa ni ma kama na to. Olona mo olukwu efu mo fale so na me gwa na. Biko ndi ku na me kene mu. Ogunji banju akwulo to bụ ka nkene unu. Ko wa bolu unu mma. Na uzi ka ba egwule wisi no atele mma ya achi ọzọ. Obo nwa kiza nke mo na agari de ke boy aboso. Mobo second vice president general Obuna Chendo ndi na achikata. Kai na ekwu mmoka na achi. Eso ni achikata. Mana eba na eme anyị na-etikwe mkpu o nwere ku n'ụlọ na ya na-ekwuru. Onwe ebe ekwuru na ebe okwu ebe ọ bụga Obuna Chendo bago na agụ m na-ekwe na o nwere ibe nna na m nọ nkịtị onye ka m ji eji ya na-egori nne ọ na-akpọ ma na ndụ m sị na mgbe anyị na-ahụ gị n'imere m anyị gwara weta ego na ndụ ka anyị wee lụọ na ndụ ọlụ ọ bụrụ ka anyị lie weta ego na ndụ ka anyị dozie na ndụ andị onye nche ikwa unu bụ ndị ikwu nne m bụrụ ndị ọgọ m ana m nnukwu nwaanyị n'ọbara ibe ibe m ji agwa unu bụ oke na bụ oke unu nwanne m nwoke bụ osi nwadigwe tọrọ mụ na nne na nna na-azụ ọchịchị na-azụsie ike nke ha na-eme anyị bụ ọ na-azụ ya na-azụsie ike and ọzọ bịa anyị kwụrụ onye ewu inye mana m kwuru esi ya nọ ndị ikwu na-anyị dị ebe ikwu na-anyị na-azọrọ ebe anyị na-apụta azọrọ ebe ngarapụ anyị ndị ikwu na m ka anyị jee aba jee anyị kwadobe si na mmadụ na-eburu anyị eji ikwu nne ya ma ọ bụ na ọ dawa na ndị ikwu na anyị nwere interest anyị enwekwuo nke rapụ utula ndụ kwadoli ya nwaanyị ego ji gbapọ nye ego ji ma ebe niile kwụsịkwu na anyị weta ego nye ekwu n'ebe ego agaghị atụli ya and ọ bụrụ egwu tụrụ onye jiri wee medi elekshọn bụ na ọzọ na o melikọrọ egwu siri ọbaka nna elu ọ ya emeli ya mana m osi ya na ebe ọ bụ na ndị nna anyị ikwu nne ọcha anyị chọrọ ya ka anyị rapụba ka ha jee nwa na-agwa unu okenye bụ oke unu ebe anyị rapụrụ okenye bụ unu nwe ya unu ara azụ jere ụgbọ ọga n'ụgbọ oyibo onwe ya na-asụ unu n'oke ejekwu ọzọ mgbe a resatọ ị n'ọzọ bezie n'iru unu wee jee na-atụrụ unu ntụ ewu ji atụrụ unu ntụ bụ na ọ bụrụ osi ike ezi na ndụ na ndụ niile na-enwere ike nga na ndụ ma ezi na ndụ achịwọ chekwasị na obi isi ini akwụ na-achị so ọ na-ekwu unu mkpa na unu chekwuolu ka ejekwuo nke ọ bụ na emechazi eti ọzọ unu ka ndị ike nga na ndụ ya ekwe onye ekwero andị mbọsa ọ bịara na akụtara unu n'ama ahụ a eso m bịa wee yọọ unu eso m na entọraji ọgba anyị bụ ndị sọresi unu nwee ndidi ka anyị jee nke na ejeche nke pụta ka unu jee eso m bịa sekretịrị anyị bụ nwabụ isi so bịa ọka nọ hia ọ na nwanne ya nwaanyị nwụrụ ọka nọ ọnọdụ onye na-achị ọchịchị ji pawa niile na-achị ọchịchị ndị ọ na-achị ọchịchị wit ya second vice ya gbanarị ya first vice ya gbanarị ya treasury ya gbanarị ya onye bụ provost ya onye achị provost ya ya na ya yịrọ mana financial secretary bụ ụzọ wala ọsọ n'ụtụtụ si ebe na emedoro ya anya onye onye bụ chief provost nke anyị na-achịkọta bụ oyibo ndị
chief provost kịta na nke a na-achị ma anyị na ya onye kwulie fọm na nke a na-azụ ya bụla assistant secretary ọsịkpa na ya aga n'ife ezide amara na abụrụ ezuwara ịkpọ mgbe nna agwa unu bụ na ibe bata na ndị eji asarịkwa ya na nna ma ebe anyị chọrọ bụ ka anyị dozie na ndụ ekwuru m ọnwa na agbụrụ nwanne nya bụ gwa ya si ya ọnwa na anyị gbasịrị PG na chịkịta nkịtị abụrụ ka agbasị nkịtị na iligo nne egwu ọ bụrụ na-egbuzi mma ịbanye echi achịtụ oge nwanne echi na ihe emenwu ya so biko ni unu ekene vootu unu asị na na o nwere otu vootu ọ bụrụ na ụdị emelili elekshọn ụwa anyị na ya aka m akwụkwọ ụdị ụda sọ nga sọ bụ onye ikwu na m gbara n'isi oyi onye sọ si ọ bụ ụlọ nwatakịrị ekwu n'aka mele mụ na ya akwụ ya aza elekshọn na anyị emelikwa elekshọn ahụ na ndekwu ibe anyị eje na nke na bụ ka anyị mezuo iwu kama na ya ma nna bakwala ruo anyị na-eme ka iwe ọ na-akpaghalị ba na-eke ego abụọ pụta kama na onye nyere ego were ego ya na-ege anyị ka ọ bụ ego iso nwele ya anyị liche mbọsa abụlụ elu akụọ nna okechukwu wada egwu anyị kelele ụlọ biko nne kwugburu unu n'okwu n'otu aka pụtara na-atụgburu oge okwu na-ete emele mmadụ ma mmemelu nọ ndị ikwu nne m mmechi 20,000 nwarụ niile ọjị 20,000 ka m ji emelu na ọjị ndezie unu kee na onwe unu ekene m unu onye gbara ọnwa na-eti lọrọ nwere iwe